Akụkọ a wụ akụkọ gbasara Nwaụzọagha. N'oge ihe akụkọ nke a mere, obodo anyị nọ n'udo. Ụmụntakịrị na-akwanyere ndị okenye ugwu. Onye ọbụla na-agba mbọ idebezu iwu obodo anyị. Iwu ndị a bụ iwu ndị sitere na mgbe ochie. Ụfọdụ ha bụ omenala na-adịghị onye maara mgbe ha bidoro. N'ihi ọdịmma nke obodo, ndị mmadụ na-agbalịsi ike idebezu iwu ndị a. Otu n'ime iwu ndị a na-akwanyere ugwu bụ iwu megidere ịchụ mmiri n'iyi a na-akpọ Anyịm n'ụbọchị Orie Ukwu. Ụbọchị Orie Ukwu bụ ụbọchị izu ike n'obodo anyị. Ewere ụbọchị 8 n'otu izu. Aha ụbọchị ndị a bụ Afọ, Nkwọ, Eke, Orie, Afọ Ukwu, Nkwọ Ukwu, Eke Ukwu na Orie Ukwu. N'ụbọchị Orie Ukwu, ndị obodo anyị na-ewere oge izu ike nke a na-eleta ndị ikwu na ndị enyi anyị. Ụfọdụ ji ya eme ihe egwuregwu dị iche iche. Ọ bụkwa n'ụbọchị Orie Ukwu ka anyị na-enwe egwuregwu ekereke mgba. N'ụbọchị dị otu a, ndị okorobịa ga-apụta na mbara. Ha na ibe ha agba mgba ka amata onye ga-emeri ndị ọzọ niile. N'ụzọ dị otu a ka esi ahọpụta ndị bụ dimgba. Ndụ anyị na-ebi n'obodo anyị were isi n'ihi mmiri a na-ekute n'Anyịm. Ewezuga Anyịm, ihe karịsịrị anyị ike karịsịa, ọ bụ mmiri Anyịm ka anyị ji asa ahụ, na-asa akwa, jikwa ya esi nri. Ọ bụkwa na Anyịm ka anyị si enweta mmiri ọṅụṅụ. Ma otu ọ dị, iwu megidere ịchụ mmiri n'ụbọchị Orie Ukwu bụ iwu siri ike, nke ndị mmadụ na-asọpụrụ. N'ezie, ọ dịghị onye maara mgbe iwu nke a bidoro, kama o doro onye ọbụla anya na ije Anyịm chụọ mmiri n'Orie Ukwu bụ ihe a na-adịghị eme eme. Ọ bụrụ na e were ntaramahụhụ dịrị onye mebiri iwu nke, ọ dịghị onye maara. Ọ dịbeghị onye nwere ike ịchọpụta ma ọ bụ kọwaa ya. Adị otu ọgaranya n'obodo anyị, aha ya bụ Ụzọagha. Nwoke a lụrụ ndị nwunye abụọ. Nwunye ya nke mbụ were ada a na-akpọ Mgbeorie. A mụrụ Mgbeorie n'ụbọchị Orie. Nwunye ya nke ọzọ mụtara ada a na-akpọ Mgbeafọ. Ịkọtara ya, a mụrụ Mgbeafọ n'ụbọchị Afọ. Mgbeafọ ji sọsọ arọ 2 tọọ Mgbeorie, ma ha na-emekọ ihe dịka ha bụ ọgbọ ma ọ bụ ebiri. Nne Mgbeafọ azụghị ya nke ọma, kama ọ na-apa ya dịka ọ bụ akwa eke. Mpịtọ dị otu a mere ka Mgbeafọ bụrụ onye na-amụtaghị ka esi ahazi ezinụlọ. Ọ mụtaghị isi nri, ọ mụtaghịkwa ka esi edozi ụlọ ma ọ bụ idebe mbara ezi ọcha. Ebe nna ya bụ ọgaranya, ha nwere odibo nwaanyị na-eje ozi niile dị n'ụlọ. N'obodo anyị, ọ bụ ndị agbọghọ na-eje echute mmiri n'Anyịm, ma nke a agbasaghị Mgbeafọ. N'agbanyeghị na odibo ha na Mgbeafọ bụ ọgbọ, naanị odibo a na-echu mmiri niile. Oge ụfọdụ, Ụzọagha na-abara Mgbeafọ mba, si ya soro ibe ya jee ozi dịịrị ha. Ma nne ya na-ekpuchi Mgbeafọ, chee na ọ bụ ihe ọma ka ọ na-emere ya. Ọzụzụ ọjọọ a zụrụ Mgbeafọ mere oge ụfọdụ ọ naghị enye ndị okenye nsọpụrụ ruru ha. Ma ọ bụghị otu a ka nne Mgbeorie ji zụlite ya. Nne ya gbara mbọ ka ọ bụrụ nwa agbọghọ nke na-echu uchu, bụrụkwa onye maara ka esi ahazi ụlọ. Nne Mgbeorie kụziri ya ka esi edo ime ụlọ na mbara ezi ọcha. Mgbeorie mụtakwara isi nri nke ọma, mere na ụfọdụ oge ndị ikwu ha na-abịa n'ụlọ ha sọsọ ka ha rie nri Mgbeorie siri. Nke ka nke, Mgbeorie bụ onye na-akwanyere mmadụ niile ugwu. Nke a mere ụmụ agbọghọ ndị ọzọ na-abịaru ya nso ka ha bụrụ enyi. N'ihi omume ọma ya, Mgbeorie bụ nwa agbọghọ eji ama atụ, bụrụkwa onye na-ehi odo n'obodo. Nke a mere ka nne Mgbeafọ wee anya ụfụ n'ebe Mgbeorie nọ. N'otu ụbọchị Orie Ukwu, mmiri gwụchara na be Mgbeorie ruo na ha enweghị mmiri ọṅụṅụ ọbụla. N'ihi iwu obodo nke gbochiri ịchụ mmiri n'ụbọchị Orie Ukwu, ha enweghị ike ije chụrụ mmiri. Nne Mgbeorie wee zipụ ya ka o jee na be Mgbeafọ rịọ ha ka ha kụnye ya obere mmiri ọṅụṅụ.
Nne Mgbafọ mere ngwa nye ha mmiri ka ha si chọọ. O mere nke a ọ bụghị n'ihi na ọ hụrụ ha n'anya, kama n'ihi na ọ chọrọ isi ọnya ga-ejide Mgboorie. O kpebiri n'obi ya sị, aga m eche ruo ụbọchị Orie Ukwu nke m maara nke ọma na nne Mgboorie enweghị mmiri. Ọ bụ n'ụbọchị dị otu a ka m ga-ejekwuru ya ka o kunyachi m ụgwọ mmiri m nyere ya. Ebe ọ bụ na ọ gaghị enwe ike ịkwụghachi m ụgwọ, nke a ga-enye m ike ịmanye ya ka o ziga Mgboorie anyị m n'ụbọchị Orie Ukwu. Nne Mgbafọ chere nke a n'obi ya sị, n'ụbọchị ahụ ka ịma aka dị n'agbata Mgboorie na Mgbafọ ga-akwụsị. O teghị anya, ụbọchị nne Mgbafọ na-ele anya ya wee bịaruo. N'otu ụbọchị Orie Ukwu, Ụzọaga na-eme mmemme iri ji ọhụụ. Ọ kpọkọrọ ndị ikwu na ibe anyị ka ha soro ya ṅụrịa maka ụba ji o gwupụtara n'ubi ya. N'ihi ọtụtụ mmadụ ndị bịara na mmemme a, mmiri nne Mgboorie were n'ụlọ gwụrụ. N'oge mgbede, mgbe ndị ọbịa niile lasịrị, nne Mgbafọ wee jekwuru nwunye di ya bụ nne Mgboorie sị ya, biko nye m obere mmiri ọṅụṅụ n'ihi na ọ dịghịkwa nke fọdụrụ m. Nne Mgboorie zara ya sị na ọ bụrụ na ya were, na ya ga-eme ngwa ngwa nye ya mmiri n'ihi na ọ bụ ezigbo nwunye di ya. Sịkwa ya na nke bụ eziokwu bụ na adịghị mmiri ọbụla ya were n'ụlọ. Mgbe ọ nụrụ ọzịza nke a, ihu nne Mgbafọ gbarụrụ. Ọ malitere ịkọ awara, jụọ ya ajụjụ sị ma o chetakwara mgbe ọ bịara arịrịọ mmiri na be ya, ka ya si nye ya mmiri dịka o si chọọ. Nne Mgboorie malitere ịrịọ ya arịrịọ sị, aga m eziga Mgboorie n'isi ụtụtụ echi ka o kutere gị mmiri. Ma ọzịza nke a ejughị nwunye di ya afọ. Ọ nabataghị arịrịọ nke a. Nne Mgbafọ jiri olu dị ike kwuo sị na ọ bụghị echi ka agụ mmiri na-agụ ya, kama ọ bụ taa. Ọ jụkwara nne Mgboorie ajụjụ sị, ọ bụ na ya amaghị na ya nwere ike ije n'anyịm n'ụtụtụ echi churu mmiri. Mgbe ọ na-ekwu nke a, ike gwụrụ nne Mgboorie. Ọ maghịkwa ihe ọ ga-eme. N'ikpeazụ, ya ekpebie sị na ya ga-eziga Mgboorie ka ọ gaa n'anyịm, n'agbanyeghị na nke a ga-emebi iwu obodo. Mkpebi nke a bụ ka ọ kwụghachi ụgwọ o ji nwunye di ya, sikwa otu a were onwe ya. Ọnụma juru ya n'obi mgbe o zipụrụ Mgboorie ka o jee n'anyịm kute mmiri. Mgboorie bụ onye na-erubere nne ya isi. N'ihi ya, o biliri jee anyịm ịchụ mmiri n'agbanyeghị na nke a megidere iwu. Ebe a ka anyị ga-akwụsị n'agba nke a. Ama m na mpekele azụ a ntụbiri gị atọgbuola onwe ya. Ụbọchị ọzọ, anyị ga-amara ma ya ga-eye azụ eye ka ọ ya ga-eshi ya eshi, ka anyị mara nke ka ụtọ. Biko echefukwara ịlaiki na ịsọskraịbụ na chanel anyị.